anyị ka nọkwa ya n'ihe mmemme anyị bụ Good Morning Anambra. Ihe oge lụlụgbu abụ iwetalụ gị isiokwu anyị ga-enebanye anya na ya. Anyị ma na taa bụ ụbọchị anyị ji akwalite asụsụ na omenala anyị bụ ndị Igbo. O wee dị mkpa na isiokwu anyị na-ewepụta omego enwe ọtụtụ nsogbu na ọtụtụ ezinụlọ. Anyị achọrọ nka maka anyị ma na nsogbu na-ebute ọtụtụ ihe na-adịghị ekwesị maka na agamniru anaghị adị ebe ọbụla nsogbu dị. O wee dị mkpa na anyị nebala anya n'isiokwu nke na-asị ike oke ezinụlọ n'ala Igbo, ya bụ ndị atụgharị anyị n'Yoruba sị no sharing of inheritance. Ọnya bụ isiokwu anyị ji wee bido. Anyị ga-enebe ya malụ ka o si wee dị n'ala Igbo, ka o si kwesị ịdị maọbụ ka esiri emetụchi ya aka. O wee dịkwa mkpa n'isonyela dịka ezigbo nwaafọ Igbo ka ị wee tinye ọnụ otu o si kwesị ịdị ka obodo anyị wee na-akawanye mma kwa ụbọchị. Anyị nwere ndị bụ ndị Igbo ma ihe gbasara Igbo, ndị sonyegolo anyị n'ụtụtụ a ka anyị wee nebanye anya n'isiokwu a nke ọma. Onye mbụ bụ onye ndị bekee na-akpọ community leader, ndị ndu n'ime obodo bụ Mike Odumodu. Ichie Mike Odumodu, anyị na-anabata gị n'ihe mmemme anyị na-asị gị nnọọ nne. Ya daalụ nọ ndị be anyị ndewo nụ. Gị na anyị ntị n'ọnụ. Onye ọzọ anyị na ya nọkwa bụ comrade Kanayo Obidigbo. Anyị na-asịkwa gị nnọọ na ihe mmemme anyị. Ndị Anambra ekenekwatakwa m unu. Daalụ nọ. Ọ kazi mma na ịbịalụ nso n'igwe okwu gị ka ị wee sonyela anyị na nkata anyị ga-akpa n'ụtụtụ a ka anyị wee malụ ebe asụlasụ debere ọdụ. Ngwa Ichie Odumodu, mmebido ebe ị nọ ka ịkọgara anyị ka o si wee gbatakwụlụ bụ ike oke ezinụlọ n'ime ala anyị abụ ala Igbo. Daalụ. Ike oke ezinụlọ n'ala Igbo a na-emekwa ya ọtụtụ ebe, na-eme ya ọ dị mma, a na-eke ya ọfụma. Ọtụtụ ebe dịka isi kwu na mbido nwee ebe ọ na-enwebe nsogbu, mana ike oke ezinụlọ n'ala Igbo bụ na ndị Igbo melie from nna nna anyị fa, ọ bụla ife emelụ ọ dịsie etu o kwesịrị ịdị, ọ gbagojuru anya. Mana abịazie taa dịka ife gbasara, o nwere ike bụrụ maka anya ukwu. Mba, anyị chọrọ ịma otu o si dị dịka isi wee sị na ndị nna nna nso kọọla anyị otu o si dị n'ala Igbo bụ ya bụ ike oke. Okay. Etu o si dị n'ala Igbo bụ ike oke bụ na ịbata na ezinụlọ, ọ bụrụ na amụtalụ nwoke na-abọ ma ọ bụ na amụtalụ nwoke na-atọ, ọ bụrụ na onwe ife nna fa chọrọ ike, a ga-ekele ya mmadụ ịtọ a bụ ụmụ nwoke ahụ amụtalụ. Enwekwalụ ndị ụmụ nwaanyị nọkwa n'ime nwekwalụ oke nke fa, etu a ga-esi kenye fa. Mana n'Igbo nyekalịlụ ụmụ nwoke oke oge gboo, mana kịta ọ bụrụzi etu a ka ọ dị. Ọ dị mma, anyị ka ga-abịa n'ọbụrụzi etu a ka ọ dị. Ngwa comrade, achọrọ m ka ikwukwa maka anyị ncha bụ ndị Igbo, mana asị na Igbo na-asụ n'onu n'onu. Kedu otu o si wee dị? Iwe mere bụ na mgbe gboo ndị nna anyị na-aga onye mụta diọkpala, ịmara na-anụ igwe nwaanyị ebe ọ na-adụkarị mgbe ọbụrụ nwoke na-anụ owu nwaanyị. Mana ọ bịa n'ụwa nwaanyị na-abụ ma ọ bụ ịtọ, nwoke bụ dibụ nọ ya ka ọ dụọlụ nkwụ na ire eduele na-ele ka ọ ga-adụ na. Mana nke ka nke bụ na ngwulu na-adụrụ diọkpala, maka ngwulu ọ nọ n'ime, ọ bụ na ọ gbara ya agbanya ogoro ya ego na ọ bụ nna ya rụgharịa ngwulu. Ya bụ ngwulu anaghị eli ya ele, anaghị enye onye ọzọ, ọ na-adụrịrị diọkpala. Ọ bụrụ na ọka anyị si na a na-aga eme enwe a na iru ezi, diọkpala wele ngwulu na ọ ga-ewuhụla anọ ọzọ tufu o wee kebe ma ọ bụ onyebezi ụmụnne ya jee ibe lụọ ụlọ. Ọ bụ na nna nọ ndụ okuo ụmụnna n'ime ụlọ, na nwa m nke na anyị nke, na nwa m nke na anyị nke. Mgbe ahụ ka o ji achị na ada m nwaanyị a na-enete m anya enye m ya nke.
ọ bụ na ekwuchi enye mgbe gboo anaghị edebe ya ede mana adebere na mmịa ṅụọ mmịa wafụ ọjị achị na okego ekpe na okego mana oluzi ebe a maghị oluko iche echikwu ọ dị mma oge na-akọwa isi nọọ diọkpara na-ewere ngwuru owelụkwa ụfọdụ o nwere n'iru ezi ya na-ekwu ya arụ iru ezi tutu o wee kerezie mana o nwee oge ọ na-eru ọ bụ sọsọ ngwuru ahụ ka ya bụ ezinụlọ kedu ihe a ga-eme ndị ọzọ a ga-agbalụzi aka anaghị eke ngwuru na adụrụ diọkpala kama na ọ gara achị ụmụnne ebe afọ kwafọ onye enweghị ike lụta ụlọ ọ ga-ebu na ngwuru onye lụta nwụrụ ụlọ ọkwafụ kwaje n'ebe ọ lụrụ ụlọ ma ọ bụ na nna ya nwere akarị nne ụmụ ebe niile ga-ebu na ngwuru anwụ mana ọ bụrụ na ba nwere ana na nna ya nwere ana oge luo ọnọkọ na onye na-enyeghị ana nke na onye na-enyeghị ana nke na ebe bụ ana o buru mana ọ ka ga-ebukwa na ngwuru o nwezie ego lụọ ụlọ ọkwafụ kwaje na ana obi ya ọ dị mma anyị na-anaghachi ka ọ dị ugbu a anyị ga-eduru unu gaa n'ime studio anyị ka anyị wetala unu ebe anyị pụrụ wee anyị na ndị mmadụ wee tụkọọ isi ha wee kwuo ọtụtụ ihe ha kwuru gbasalụ isiokwu a ka anyị ga-egodo ka anyị nụ ihe ndị ha kwugasị. nsogbu ya ledenu bụ ọ bụ na ọ mụta nwoke mụta nwaanyị ọkelụva ya ịghọtago ma nwoke ma nwaanyị onye ọkọnye bụ na-elu ewelu nke ya ịghọtago mana ọkwanụ sọsọ nwoke ka ọmụ ka ya ụmụ nwoke ọmụ iwu bụ na onye ọ na ga-edewe nwoke nwụọ ibe dị mkpa bụ agba mbọ hụ na onye iru na onye azụ nọ ewee ka dị wee mana nke m ekwetaghịzi bụ imegbu nwaanyị dị enwu ekwetere m that one enwekwu m ike o nwere ndị na-eteki as personal n'agbanyeghị na m amara onye ọ bụ so ekwesịrị na onye ọbụla ga-anọ eke dị wee otu anyị esikwanụ wee kie n'uche nke m bụ na mgbe nwoke dị ndụ ụmụ nwoke ka ya adịghịle ka ọ mara otu ọ esi wee kee prọpati ya mana ọnwụ nwoke na-anụ n'ofu nwaanyị a na-emechekwa na nwoke ahụ anwụọ na nwaanyị ka ya adịghịle ọ mazịala otu ọ esi wee mee prọpati dị ya o si kwesị ka nwoke ka akụnụbịa mgbe ọ ka nọ ndụ ọ bụ na ọ nọ ndụ wee lebiechi wee dụ ọ bụ nwoke nwere akụ na ụba rinne okenye oloshi kwesị ka oke akụ na ụbịa ka o budo onye enu mma do onye ana mma mana okenye na ya bụla onye n'anya karịa onye bụ na nsogbu ga-adụ n'ezinụlọ ya abịa na okuke ihe nwoke ma ihe kwesịrị ọ nọrọ ndụ oke ehie weda ma ọgwụgodo otu nne mụrụ ha duto onye anya ka famili echido ọ na-ahụ abịa na ubu ọgaranya a na-amụ ịcha agakwu mụnye mbụba ma onwe ndị a na-amụ ewu ndị oke anya ofu onye nwere ike dọkọba ihe niile after the late of the man so ọ na-akpatara o ji wee kwesị na nwoke kwesịrị ike ihe onye na ahụ ya agbadabago ọkpọ ụmụ ya kere ha ihe na saadị be anyị bụ mgbagwo a na-eke n'ụmụ nwoke anaghị ekenye ụmụ nwaanyị ụmụ nwoke dị ọkpala ka a na-enye like ọ bụ na ọ nwere nwaanyị anụrụ di n'ọnụ nke enyelie okene nwoke nọrọ nwaanyị tupu ọ na-anwụ ọ ya ekecha na onwe ihe ndị Igbo na-akpọ wil okechi oke kesie ndị mmadụ bifo ọnwụọ bet ọ bụ ọwụọ na nwoke nwụrụ ekecha ihe abịa na be anyị ọ dị ọkpara nwee ebe ahụ nwee obi den ụdị ọkpara ka ọ dịrị ike ana ikere ndị ọzọ ndị ọtọkọta nyesi ha ka udo wee chịa ọ dị mma anyị afụgo n'ụka ndị mmadụ si wee kwuo ka esi ekegasị oke na obodo ha dị iche iche n'ala Igbo dịka anyị kwuru mbụ na Igbo na-asụ n'onu n'onu o nwekwara ihe nna m na-ekwu sị na eme nwata ka emere ibie obi adị ya mana o nwere onye kwulie na imeba na ọ dị mma ka eke ka obi wee dị onye ọbụla mma o wee dị mkpa na o nwere ihe mmelụ na Asaba nchọrọ ka nrife n'oge na-etere ụmụ nwanne na-abụ na-azọ ihe nna ha debere ofu ka wee were ihe wee sugbuo nke ọzọ o wee nwee ihe a melụ n'ara o mere ebe 3 months gara aga
na-achọ m ka anyị nebanyeke n'anya na ọtụtụ ihe kwule otu ọ ga-esi wee nwee ike ya otu a ndị Igbo si eke oke dịka isi wee kọwa na magụwa si kọwa comrade otu ahụ esi nyaba eke ihe n'ala Igbo ọ dị gị ka ọ dị mma otu ahụ esi eke na a na-aba eke ya bụrụ ụmụ nwoke ya ekete ụmụ nwaanyị anaghị agụcha ha n'ọnụọgụ ka anyị nebanyeka n'anya ịmaala na mgbe gboo na a na-achị na nwaanyị enwere oke be nne ya ọ yọrọ o ji wee dụ maka kedu ihe o jiri nwe oke a na-aga nwaanyị ọtụtụ ọnụ ọdị oluo bedie ọ bụrụ onye bedie ọ ga-aza aza arọ m ma ọ bụrụ nwa m ọzọwa aba die mana a na-aga onye nụọ di ọ dabaghị mgbe gboo nna onye anwụ na shadi ya nwaanyị anwụ ọ nata ọ bụ na ezigbo obu akaba arụ ma a na-adaba nwaanyị a jere ije dị adabara n'ọnwa nnebe ụtụtụ ọma ụtụtụ ọma ọ dị mma kedu afọ gị na ebe isi akpọ anyị afọ m bụ Emeka n'Ọka ka isi akpọ Emeka nnọọ gaa n'iru nke ọnwụ ajụjụ m chọrọ iji ndị isi oche onye nwụ n'iru nna ya ọ na-eketa ọka na be nna ya nwoke nwụ n'iru nna ya ọ na-eketa ọka ọ diọkpala nwụ n'iru nna ya ka ị na-ekwu ka onye ọbụla diọkpala ọbụla nwụ n'iru nna ya enwezi ngwulu onwezi obi ga-abazi n'aka onye ọ bụ na ọnwa nne nne ji ya na ya ọ bụrụ ya maka na ọ nwụ n'iru nna ya ka anyị ji eme n'Ọka maka ọ nwụ n'iru nna ya mana ọ bụrụ na nna ya nwere iwe ọ ga-ekenye ya oke ya ọ ga-eke ezi ụmụ ya nyebe ana obu maka nwa anwụ mụtala ụmụazị mana ọ bụrụ ma obube nna ya anwụ ọ bụ ọzọ obi maka na ọ nwụ n'iru nna ya anyị na-eme n'ọrụ n'Ọka amara m maka obodo ndị ọzọ ụtụtụ ọma kedu afọ gị na ebe isi akpọ Christian ebe na Anambra steeti Christian ebe na Anambra steeti ngwa Christian gaa n'iru gaa n'iru maka na nna m ọ na-abịa esi na n'usoro siri so ọ na-abịa ọ na-eme m ala obi acheze n'oge ọdịnala a ihe mee n'udo adịrọ maka na ọ bụ na udo dụ nna agara achị na diọkpara agara enwe ngwulu kama na ọ bụ na ngwulu wee anwụ na nna ya na o si n'aka nna ya wee ba n'aka nna ya o nwere ka ọ bụ na-aba n'aka na diọkpara ya ọ dị mma ọ bụkwa n'ebe e nwere diọkpara na-aba ọ bụ ụwa na ngwulu na nna ya egoro ya ego dụkaba na enye n'aka nna ya ka o si wee bịa n'aka a central home he has no right to say na diọkpara ya gara inherit ya ogori ego ma ọ bụrụ na o bu ogolo ego ma na ogolo wee kwụfụta obu rafụ ọkpụ ụlọ rafụ bute obu bịa bulu ebe ahụ obu ọchị na diọkpara ya gara ebu na-ebu ọdụ right o nwere ike isi ya ngwa anyị nwere ana obu n'ebe ana ma ọ n'ime obodo jee na-ewu ka ije bulu na nke ewu m gori ya na m ga-enye onye onye chọrọ ọnwa ife ọzọ dị maka dịse obu diọkpala bụ na oje lụọ ụlọ ma o wele na ebe ọzọ nwere ike ọ bụ na ọ kpatara ego obu anwa adị o wee jee na nna ya nwa jee ebe ọzọ lụọ ụlọ lụchakwa ụlọ ọbịa ọzọwakwa na ya ka ga nọ n'obu na nke anyị nwa na dịka Igbo si eme ọ bụrụzi onye nwe ozi obu maka na ama nzuzi ndị ọzọ so ndị nke ọzọ amafala afọ
ya bizi na ya maka o jego were ana ebe ndị ọzọ ga-ebi so ya were ana ndị nke ọzọ bịa wekwala nke obi mana ọ bụrụ na obu anwụ na o nwere ego ọ laikara na obu pere mpe ọkwasị ya lụọ ụlọ onye ka nwa obu ụtụtụ ọma ụtụtụ ọma ọ dị ka ị ga-anọ ya leke ịbọchị kedu afa gị n'ebe isi akpọ biko ọ dị ka ị ga-anọgharị wee kpọchigha anyị azụ ọ bụ na ịchọ ịkpọ gbatuo igwe okwu gị Aike ngwa gaa n'iru Aike ebe nwere obi ọbara ịtọ ebe a na-anụ nwaanyị ịtọ ka e ga-esi wee ka ogbu ọ dị mma mgbachelụnụ nwere nwaanyị ịtọ o nwere isi nwaanyị o nwere n'ime diọkpala nwaanyị nke diọkpala nwaanyị nke diọkpala nwaanyị o nwere onye tọcha anụ onye ọbụla tọcha anụ bụ diọkpala na ngwuru agwa ọ bụrụ diọkpala na-atọ aghara enwe diọkpala na-atọ mmadụ na-enwe obu diọkpala diọkpala ya bụ ọnụ nwaanyị izi ọmụta ọ bụkwa na ọ nwụrụ na nwaanyị izi na nwa diọkpala ya ezi anwụ nwụrụ nwaanyị nke nna ọ bụrụ na onye na o ji arọ na-abụ ma ọrọ na-atọ wee tụ ya ọ bụrụ na ọ gago n'aka nke onye nwaanyị nna na ọ bụzi diọkpala ya maka nna ya ka nọ ndụ onye ga-abụ diọkpala ya ebe a mụrụ ejima anyị malụ na obuka ejima a na-achị na nke tọrọ nke maka amago m ejima na-abụ na-enwe ọgbaghara na ezinụlọ ife a ga-eme na ejima anwa bụ na obi anwa fa ga-ekie ọfa na-abụ nwunye ọ gbagwojuru akwa n'anya anyị asịrị onye nke ọzọ pụọ ka onye nke ọzọ nọchie maka obi anwa ga-abanwu fa niile ife nna chọ ịkọwa bụ na ọtụtụ ndị diọkpala na-ejizi obi a fajide obi a femezie ya ka ọ sị na ọ nwere ozi onye ọzọ na enwere ozi any other right obi na ọ bụ ife etufa si wee chọọ ka fa ga-esi mie mana ife etu o si wee dị bụ na diọkpala ọ bụrụ na ị chọrọ obi ma ọ dị obele ma ọ dị nnukwu ị ga-ewele obi ihe nere anya si maka na obi dị obele isi na ijebe ebe ọzọ ịlụ ịkụla ana ebe ọzọ ịkụla ana ị nachigadawasị na obi bụ gị maka ọ dịle ọ na-ese okwu ọ bụrụ na nna onye anwa nọle ndụ ma ọ na-ekpe ya ekpe na ndị ichie ma ebe ọbụla ihe ewesịrị obi ọ bụrụ ndị ichie kebu ya ndị ichie pụta fee kenyelu gị obi and ọ bụrụ na ị chọrọ ọ bụrụ na ị kwuo ma a sị gị meke ọpshọn na kedu nke ị chọrọ iwe sị na ị chọrọ ana ebe ọka ọzọ onye nke na-esota gị ga-abịa n'ozi n'obi anwa ọ dị maka ịmalụ onye na-ebe ọ dị maka onye anyị na-anọ ụtụtụ ọma nọ Ifeanyị ka ebe isi akpọ isi mkpọ akpọ ma ịbụ onye ihe ala Ifeanyị ngwa gaa n'iru ọ dị mma nna m nọ nwaanyị na-abụ mmadụ isi nwaanyị ma mmadụ ihe dị adịbe ike so ndị oge ụzọ wee mụbụ ụmụ nwaanyị mụ aka ọka mụ laa so mana the other woman had ụzọ mụta nwoke nwoke mana nna nke alụmdi ịmụta ọ kara ndụ oge ha so ahụ nke ọ na-emụwa afta ka ọ nwụsị ndị agha nsogbu agha ya dị na ha kasị anyị so ya mụ na nkịta ọzọkọrọ ya ma nkịta a na-abụ ntụ anụ ọzọ na nke nsọ ya efekata ike so ike awụgharị masịrị ọ dị mma Ifeanyị ka ndị nọ ebe a tinyegodo ọnụ n'okwu ana nna ya kele na ndụ ya na iru ya o nwere onye ọbụzọ ga-ekegharịzi ya anyị ekegharịrị ya ka ọ ga-esi nye nsogbu mbụ ma nna ya o weela ana niile o nwelu nye ịma na a na-ekwu ife a na ọ na-adị mma ọ bụ na onwe ife a na-afụ anya na-ekwu ọ dị mma ọ bụ na ọsọ onye ka ebula ana bunye mana ọ bụ na ekele ana na olutulu onye ọbụla onye ọ ka nna si eme ụmụ a na-ekere ana ebe nna fa nọ ndụ na nna na-enye ana mana ọ bụ na fanye siri afọ a na anwa onye a nekwa na obu gị kọmrade ekwu gị nekwa na obu gị nekwa etu akwụnụ ga-esi wee bisasịa ihe nwere ọzọ onye ga-abụ asị na nna anwụgo ọ na-achịgabakwa na ana anwa ọ na-emeri ya ma o mee ya
bugali ya ndị ichie ga-ekpe ya ọ dị mma ọ dị mma ka anyị na-ebanyekere ya na o nwere ihe ekwuru na ihe onyonyo ahụ anyị nenere mụnwa wee jụkwa ajụjụ njụ maka nwanne gburu nwanne ma a na-azọ ihe comrade kedu otu o si wee kwesị na a ga-eke ihe ka e wee nwee udo wee chịa ma ọ bụ na ekecha ya ma ọ bụkwa na achọ nna anwa afọ ọzọ ka ụmụ nwanne anwa na-ebikwa n'udo tutu izi anya ka anyị mara onye nọ ebe a ụtụtụ ọma ụtụtụ ọma kedu onye na-ekwu hello anyị na-anụ ihe ị na-ekwu kedu afa gị ịma na a sị na ebe ịhụnanya dị ebe a ka udo na-adị ọ bụgodị na nne ejire mana enwere ịhụnanya diọkpala ka ọ ga-eweta udo ọ bụ na nna ya nwere iwe ọ kaba arụ mee ka o lute onye ọbụla n'ọbụla amụba mana ịmaalị na iwe dị n'ala Igbo bụ ịbata na ngwụrụ ebe a nụrụ igwe nwaanyị ịhụnanya nara adụ o wee dị mma bụrụ ibe ndụmọdụ na onye ọbụla nụrụ igwe nwaanyị ga-ebido n'ehihie wee chụwa anya bụ nwa ewu ojii mee gịnị bịa nwa m nke na nne nke gị na ụmụnne gị olukwe ya na ụmụnne maka achị na a na-aga ekeche n'obi eje kee n'ogbolodo ọ bụ na agụ na enyeghị iwe gị na ụmụnne gị ọgwọ kwasara onwe ya ọkwa ihu gị ọdụdị ọkpala anụnwa ka ọ dụ ọrụ mana ụmụ nwoke dịka anyị a na-amụtacha nwa gị ka ọ dụzi ala mma na ọdụ mkpa na anyị gbatịchara ibe kọwacha anya akọwa na nke ụkwa nke na nke ewu nke ụtụtụ ọma ụtụtụ ọma kedu afa gị na ebe isi akpọ ọsọ hello good morning nnọọ good morning ụtụtụ ọma nnọọ ọ dị mma amụrụ mma tutu anyị ga ka kene maka ụmụ nwaanyị ọ dị mma oke ụmụ nwaanyị ịma na oge ị na-akọwa n'izizi isi na ụmụ nwaanyị ihe mkpetacha na-ede kenye ha oke bụ maka ha na-emecha nụọ di ụfọdụ sịkwa na ọ ka mma na-abịa n'ike oke ụmụ nwaanyị ọ bụla ego nya ebe enwere ego enye ha ego ha welụzi aja ese ọvụba mkpa dị na famili ebe a nụrụ ha mana ọ bụrụ ihe dị ka ana n'ụlọ ka enye ya ụmụ nwoke kedu ihe nwere a na-ekenye ana a na-ekenye ụlọ n'akụkụ ebu m na Ikeọka market ụlọ bịa na Ikeọka market ị na-anya onwe ebe nwaanyị na-eke isi ebe ahụ ọ na-eke isi bụ obu nwoke na nwaanyị nwee abịazie nwunye ya nwa mụtara nwoke mana ọ mụtara ụmụ nwaanyị ilu ebe anwa ụmụ nwaanyị anụgo di ọba nwa nwecha ụlọ anwa ndụ ducha n'iru abịa Ikeọka na-enweta ezigbo ego ọ dị mma anyị enwerozi oge ka ichie tinye eke n'ọnụ na nchịkọta kedu ndụmọdụ ị ga-enye ndị be anyị ma ndị nụrụ ofu nwaanyị ma ndị nụrụ ọtụtụ nwaanyị maka gbasalụ ike oke n'ezinụlọ ka udo wee gaa n'iru na-achị na be anyị ndụmọdụ nna-enye bụ na achọọ ike oke ọbụla nna kere ọ na-ekere na mmegide onye ọbụla nagide etu ọnwa ndị bụ ndị isi ma ndị kpatara ego fejiz na maka na fa kpatara ego ọ maka na asị na ọ bụ dị ọkpala wee bịa na-echọ ka ọ megbuo ndị ọzọ nna unu kechaa oke etu anwa o si kie bụ etu o kwesịrị ịdị den ndị ọbụkwanụ na ndị nna fa nwụgoro anwụ unu maalụ ka obodo ọbụla maka fa si eke oke dịka omenala si wee dị afa mee ya etu ọnwa comrade gwakwuonu ndị na-eke eke maka ndị nwere ndị ha kafụ n'anya karịa ndị ọzọ ịmaala na ebe a nụrụ nwaanyị ma ebe a mụtara ụmụ rinne o nwere ike ọ bụrụ usoro nwaanyị ka ịmụta mụta ụmụ nwoke na-atọ ma ọ nọ mana ọ bụrụ nọ nke ọ dụrụ na-eneteghị anya ya na-echi Lagos apanata rice ya na-azụtala gị mmiri ọkụ ya ikewe oke anyị bụ mmadụ ọ ga-emetụtali gị n'obu nwatakịrị nwa na-agbado m anya ka nye nke ụrụ nwere ike na-achị na mana a na-edezi ede dechere na wiil otu m emego m wiil m dewe ọ bụrụ ọzọ nwụrụ ụba anụnwa ka eje n'ụwa ọgụ ọ na-adụ mma ime wiil ka ụmụnna gwaba ka ebe na-anọzi n'ọgụ ọ dị mma comrade na ichie anyị rapụkwara okwu anyị ga-atụpegide maka na ihe dị na ya
erika mana otu anyị si dọbilie biko ndị na-akpa anyị adị n'unu mwute anyị na-ayọ unu si onye kpọọ ya gbatuo igwe okwe mana unu anaghị agbatu n'ebe a ka anyị na-adọbilie na nke a na isiokwu anyị nebara anya bụ ike oke na ana Igbo anyị na-asị ka udo chia na ezinụlọ niile anyị wee na-ekene Ichie Mike Odumodu onye bụ onye ndu na obodo ha anyị na-asị gị daalụ nne maka ịbịa sonyela anyị n'ụtụtụ a anyị na-ekenekwa gị Comrade Kanayo Obidigbo daalụ maka isonyela anyị n'ụtụtụ a daalụnụ ndị ABS na atụmatụ na-ewepụta iji wee kụzi ibe maka daalụnụ ọ dị mma daalụnụ rinne isonyela anyị ọ dị mma biko nụ anyị na-alọghachi ma anyị pụọ na nke a ka anyị wetala unu agba nke ọzọ na isiokwu anyị ji aba anyị pụkwana